Ndị dibịa niile enwezi onye na-ekwete na o jere gba ọsọ agwụ. Ma dibịa nwoke ma dibịa nwaanyị enwezi otu onye n'ime ndị dibịa na-ekwete na ha jere gba ọsọ agwụ. Onye ọbụla na-etichazi enwere onye kụziri m, enwere onye kụziri m. Biko ọ bụrụ na enwere onye kụziri gị, isi aṅaa kedu ka isi wee malụ afa mgbọrọgwụ na mkpa akwụkwọ dị iche iche eji arụ ọrụ? Ọ bụrụkwa na ị bụ onye ka na-amalite njem ọkpụkpọ oku gị, na ị ka na-akpọrọ gị ọkpụkpọ oku, wee bụrụ na ị ka na-amalite njem ọkpụkpọ oku gị, egekwana ife ndị a na-akọ ntị. Egekwana ife ndị a na-akọ ntị ka ị ghara ijefie ụzọ. Enwere ozi dibịa kịta na-ekwete na o jere gba ọsọ agwụ. Onye ọbụla zi onwere onye o jere n'aka ya gba ọsọ agwụ, ka o wee bụrụ na nke ọ na-ekwu kacha. Ndị ka na-amalite ọfụ, unu egekwana ndị a ntị. Mgbọrọgwụ na mkpa akwụkwọ, ngwongwo iji gasị alụ ọrụ, iji achụ àjà, kedu ka isi malụgasị afe? Onye kụziri gị ya? Ebe enwere onye ijere n'aka ya wee jee gbaa ọsọ agwụ. Ịgba ọsọ agwụ abụrụkwanụ na ije na nke mmadụ jee nọrọ ụtụtụ na ehihie abalị, ọ bụrụ ya na ịgbawaga ọsọ agwụ. Mgbe ọbụla ịkpọrọ mmadụ, ọsọgide nya bụ ụlọ na-ekwentị ka ịkpọrọ mmadụ wee jụta mmadụ ajụjụ ife gbasara ọrụ. Nwanne, agwụ onye ahụ ka ijere mee gịnị? Ka ije eburu ihu n'aka ya. Unu adịzi na-emefie ndị ka na-amalite ọfụ anya. Unu emefiezi na ndị ọfụ anya, bikonu. O ife a ka ọ ga-abụ ndị ọfụ bịa fa malitezie fa ewere ife unu na-akọ, onye ọbụla na-emezi ka o wee mee gịnị? Ka o wee baịta n'ọnọdụ ahụ unu nwa bụ ndị bụ ụzọ wee bido nọgolu. O tinyezie ha na agbagharịa, o tinyezie ha n'ime ife ha ekwesịghị ime, o tinyezie ha n'ime ọcha gbute ọnya ebe etu esi na metie. O wee na-ebutere ndị dibịa ajọ afa. Biko na unu akụzi n'ụdị akụkọ a. Enwere ebe isi wee enwere ebe ijere gba ọsọ agwụ, nwere onye ịgbara ọsọ agwụ na nke ma ụtụtụ na ehihie ị na-epiogharị na be dibịa dị iche iche. Ụtụtụ na ehihie ị na-akpọ dibịa dị iche iche n'ekwentị. Ụtụtụ na ehihie ị na-epiogharị n'ihu akwụkwọ dibịa dị iche iche. Echi niile isi na enwere ebe isi wee gba ọsọ agwụ na enwere onye kụziri gị. Onye ahụ ị na-eje n'aka ya eje ego ngwongwo iji arụ ọrụ, enwenugokwu mbọsị ịnọkọtalụ jụọ ya ajụjụ ife dị etu a, ife dị etu a, gịnị ka eji eme maọbụ kedu ka esi eme ya. I wee ka nwụọ ọnụ ịsapị wee sị na enwere onye iji egba ọsọ agwụ na nke ya. Melunu na nso, melunu na nso, unu nọkata unu a na-ekwu nke bụ eziokwu ka unu wee nyere ndị ka na-amalite aka, maka na anya bụ ife nwezi ike ọdụ. Ọ bụrụ na ị ka na-amalite njem ọkpụkpọ oku gị, fikwa isaa n'anya, egekwana ndị a ntị. Welu nwayọọ gaba njem gị. Ịgagido njem gị ofu ụbọchị ị ga-aga ịta. Ejekwana n'ebe ife ndị mmadụ na-emepụta anya, ife a na-egosi gị n'ihu akwụkwọ si gị nọ ife ha mepụtara. Egekwana mmadụ ntị, onwe gị ka ịma, hapụ onye ọzọ. Ka ọha moto anọ na-ada ndị Igbo bụ afa m, nyere maka atụsa ozi apịa aka na akara efu na Amazon, nyere m okwu na ngalaba okwu.